ahora me va a social media. Okay. Emolomo. Es. Emolomo. Mba. O ma sha mpoka gi $1. Oh, man, Mamu Bemo. Then get some up or there can make interview. I to me by bed. Even Akwe mani ha wala mere bag gaba na social media ni nga niru. Ganiru. Maybe I have a church maybe to I'm not joking here with you. Well, sir. The way phone and I gave you a lot of mazo. Okay, sir. Last off man. Wapaka on a bagi the waka on straight. Let me know to Anaji Kofu. How many know the same? Ele hoje woro the same. Ele me na ara ke baje karan kari. Let me and man self already. Let me on the obey self. Ama ni nwe ha ara ele me na nke na enwe ho. Ele me na nke aji pempeke ara ga yi chakra. Akara ga. Wapaka ke dia te waka ke straight. Ge ba brief no ba ha no ka shovel eje ku aja. Lasso. They no height ya. Buru height kukumba bianga bianerem. Asking the waka straight. No thought. Each iPhone 17 Pro Max. The waka gang straight. Man, I could have iPhone never bianga bianerem. Tonas in Wahara gave one here. Ike be kwa na laps ke be awosara wogan. Ike be na laps ke be anoro do wogan. Maybe all than me. Na what razi ga front. Asenga ga front, e ma he front. Okay, nda. Whatever fast bia. Telero sana. Ihe onye ga anu. O ja ni mo ma but I manage when me fuye. On the stage. Eno ne anu. Mba natural. Natural. Le wanya front, handphone. Le wanya front. Front aggregate here 10/10. They'll take ashi bacham rishi. Ma bingo. Emo be nwe lobeti. Mba lube wow. Then ele hiji braka nde Christian mother bianga. The one other side, turn around that thing. The one other side. Lady Braka, the Christian mother Bianca. That was a phone again. Okay. Ish. Face it that side. Don't see. Nde put here. But take what you matching grand na. The respect on we na. Okay, sir. What for not doing who? No thought the knock jeji. Sorry, sir. Branga bne mega tafu ge bianga mega honso. No ti hu ade. Buri hunde roommate bianga. Nwa bingo. No nge lubedi. Ihu ge yicha plaza. Metoka ka ni hu. Ma hu ezegu.
Look at. Oti you must see the liar. The church here remove you from here. Respect yourself. Oh no, Otele, you can get Buru start on down on the mother. Respect your woman in Ghana. Sorry, sir. Therefore, Add him 28. Oti who the knock in Hana with Jeff, I'm on my well and every leg. I'm on my sega. Oh, yeah, would come around the when you will be Camberele. The way come around you. Don't you hear? Is that lock on arrow? Mbana my lord. A balarambo. Mbasa. You want your bear? I'm on Imo State. A benimo. Mbise. A ben ambisa. Ezin Dembise. Ben isn't it? Apodim. A ben abodim. Uminsun. The way for now of money who America could Namakwami William Bisse. The way for now, Lepi kwani hu nko no kwani eweliwe biko ya ma me mejola gita gba you dem you chineke agbagoko nlepi le home konye ekute nama mona ni ma ha ka no mo ihu eyiti ihu ngwa ha azuru ti na katon ma tape ya father ihu no ko ye gaga bible school no the way ihu of ma ilube digi onye gara omugwo ilube hu di ihu ga akwa mama no ko onye sho omugwo alotoga umunne ga diola ai da sa lele ese asa onye muru mammonne ommo mare muru asa oya na mere here say thank you sir. Thank you sir. See Uncle Sam, thank you sir. Uncle Sam, thank you sir. Okay. Ebala rambo. Ababe marambo ngoni arakwan. Ida umunne ndi ani na nwere nke ja goof. Mba wanya na goof na family ani. Cataract ọ dị n'ike. Cataract. Ele cataract. Cataract iko mere gị. Olo mba adim neat. Idi which neat. Leni wine make it them you. Idi which neat oti hu yiri safety boot nde na-eja one shin na eyi. Idi which neat. Apa natural hair kan fu. Ya second them you onye riri. Shaba ma ọnụ n'ọkụ okobiri wine. Chineke mo. Onko ka kwabudele m no. Ye onye na-agwa ofe. Branga bịa agwa m see the neat. Behave yourself na mo ya mebu to gi here. No sir, so biko achọrọ m di. Ahụ nkwo bịa. Say focus kes metro di. Okay. Focus on. Itu ụmụ nwaanyị ndị na-eje eku nwa. Aburu na akwụla ọnọdụ a. Olumba. Ija like kissing, ija like ịṅụ amụ. Ede ma anwa me ejekwe me kiss. Isi je megara. Ede ma like ịṅụ ama ejekwe ma like isusu ọnụ. Oji kissing na ịṅụ amụ eme ọgọ.
How many minutes can I on ngam? I like one or like 1 hour. Telero sana. Ashimo de. It's what you are removing. I'm not joking here. I'm not joking here. Ashimo de one bingo. Ashimo de get up. I'm working them for 1 hour. Second minute. I'm gonna get some way hella. I'm gonna get some way hella. Check Nwagbogho. They will. I'm going to go touch them. Ask, them you. What can I wish you get with Amanoa? Get with Amanoa for 1 hour. And I'm not say, I'm not just. I have any dish, have a mono, no, let me be one on and knock a cup. Gala Kangam, Yawro 1 hour. Nwabogho bịa gwa nye ndị ya n'aka Jizọs ya sọwa amụ ka ọ ga-enye ndị ya. Enwere mgbe ị gara ohi mbụ. Mba na mezu. Ike go oshi. Mba o, Chineke. Ekpọrọ aja ike ga-akpụ. Eje m akpụ every 2 days. Dewe phone ahụ n'ihu. Tiyiri nrọ. Dewe phone ahụ n'ihu ọkọchị. Dewe phone ahụ n'ihu. Otu ihu ya dị. Iche ndị a na-ekene Pabilo n'Imo steeti. Ọ gị na-arịgoro ka ha na-arịgoro? Nja like he ride nwoke. Kem jụrụ gị onye Igbo ajụrụ m gị ọ gị na-arịgoro ka ha na-arịgoro? I'm not eje ma like irigoro. Ote ha ka mụ nke. Nwaanyị na-aga arịgoro. Ote ha ka mụ nke. Ahụ na-eje arịgoro. Ote ha ka mụ nke. Na-eje like ride. Ị ga-awụ ụba driver. Ị ga-awụ ịhụ amụ gị palie. Ịhụ amụ gị eji aka ebukuru abere gị na moto. Nye eri. Ije chi hara. Ne mkwani eje shini na ara mara no. Ije chi hara hem droge eje menye hara. Ojara eme ogo, oji ara eme ogo. Mina ara obaga gị n'ara. Mba o, olo, mbakwa. Ebere gị ugwu. Amakwani mo. Ijiri aka gị gba nwoke enyi mbụ. Mba, God forbid. Enwere mgbe a na-ata gị, atamahụ gị. Enwere mgbe Otele gị na-alọ, ya na-alọ ka aloe vera. Eje m agba mmiri ya nwoke, eje m agba mmiri ọfụma. Dem you gbagbukwa onwe gị na mmiri. Ịgbaga weti mmiri. Ịgbaga weti mmiri. Ịpa buta na ike agarịga. Onye riri eri. Mgbe a mụrụ gị mma gị gwara gị sa adịrị gị sumo n'ike. Ịgbaga weti mmiri onye riri eri. Ewere hụ blada Otele gị kụwa sacha blada pọmpụ. Blada Otele gị iwere mamịrị na-abaga gị sị ịgbaga mmiri. Iwere mamịrị baka sacha na be gị sị ịgbaga mmiri. Mamịrị adị m ọkwa na ya speti. Enye asị gị dem you onye mamịrị ụlọ. Akụwa ahụ pọmpụ blada gị. Ebila nga bịa gwa m sị eji agba mmiri. Ọwụ na mmiri. Osimiri Joda. Pala osimiri Joda agarịga. Nwa bingo. Onye ike ya ga-awụ bezin mmiri rugharịwa n'ime nga ahụ sị m na eji agba mmiri. Pọpeta apụghị nyụpụta otu na kọpụ ahụ. Nwa bingo mụrụ ama eji agba mmiri. Nwa agbọghọbịa blada Otele awara awa ji aba mamịrị na-asọ mmiri. Gị na ndị mpa ọ na-arụkọ? Mba o.
Onye Yahoo atala gị mbụ. Onye Yahoo mba. Onwere mgbe gị na nwoke nọ ya eti ya mụ n'ike ga-etie chai. Mba na m etigwe chai o. Ama enye na ejigbori gị nto. Ija like ndị ebe ansa. Mba o. Ndị a na-eji anya mbalance ha atala gị mbụ. Mba. Awo, elekwa ebe m ji hụ ha. Onye vulcanizer atala gị. Olo mba. Ndị na-agba mkpọ n'ala ha atala gị. Mba sa. Native doctor atala gị. Olo. Enwere mgbe a tagidere gị anya white hapụta anya black ada n'ime. Mba. Enwere mgbe nwoke tagidere ya achịla pant one side tinye amụ. I dey live to chapant. Atagidere gị mbụ tere gị eme kpa. No sir. Enwere mgbe a tagidere gị otere gị adawa ka fan mebiri emebi. Iwe. Olo. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No sir. Gịnị ka ị na-arụ? I'm a pastry chef, but now I'm as a cook. Ewo private cook n'ụlọ mmadụ? Yes, na resident. Di na nwaanyị ka ọwụ naanị di? Di na nwaanyị. N'obodo ebe? Lagos. A na-ata gị eji like iji okpu ka iji ata without. A ga-eji okpu na. I butere infection mbụ? Only normal infection ụmụ nwaanyị yeast. Dem ya nwee normal infection dị n'ụwa. Onye riri eri ibu ọrịa supermarket akparịga ọhịja aṅụ amụ 1 hour. Ibu ọrịa kwe m n'aka ma ekwe gị n'aka. Lekawa normal infection. Ọhịa ji dọrọ n'ala nnọọ ka pan ndị mesi na-eji arụ ọrụ. Onye riri eri. Which normal infection? Ọrịa wee kpọga normal ihe mere ike gị ji bịa na labs gị bịa na ịga. Nwa bingo nwụrụ anwụ. Onye riri eri. Tiri ihe isi ike. Bịara nga abịa gwa m normal infection. Were fon na-adịbe n'ihu gị. N'otu ọ dị. Otele bụ infection. Treat. Atawa gị eji akọrọ nwoke ahụ akụkọ ma ọ na-ata gị. Ọ depend otu si akpawa whether man like ya. Ma akpawa ya. Ọya, gbawa m ihe na-agwa ha ma atawa gị. Only like ibe ndị nwoke akwane. Ọya, bewa akwa ahụ ị na-ebe. I man see ego. Listen. Listen. If you think I'm joking here, I'm not joking here. I'm not joking here. I said, focus, Patrick. Come here, give me a cup of tacos in Epochile meweli we mekwe. I must like money been out for Do you know type of blood group okay? Oh, positive. Blood group okay? Oh, positive. What phone number okay? 080 28. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check Nwagbogho. Subscribe or like share or what I am. And watch Italia. Get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. Nwagbogho.
Akwa ma na ihe a ga-aba na social media niile nga n'iru. TV biko enwere ju 08028434334